Attention. Honorable, nga ka no man akpọ gị ihe a ha okwe ihe na-agbakọ no 1 million 2 million 3 million ga ị ga-emegide ihe isi agbaka gị ka ụlọ dan ịbatala obodo biko nwanne ewuli weta ogodo na akwa enweghị m chọrọ ịjụ gị gee ntị enwe ihe m nụga Sunday a na-abịa abịa on the 27th of this July na Sunday a na-abịa abịa now. Yes, anụrụ m that na all the whole Igbo niile nọ na Côté onye ọbụla ga-abụ asụ Awo otu oyibo si sọ ihe a na-asọ n'oyibo all road leads to Aboisso. All road leads to Aboisso. Otu a ka ọ dị. Ọ bụ eziokwu. Are you serious? Anyị nụbe ihe na-eme. Na enwere one of our brother ezigbote nwa afọ Igbo a na-eche ezi Igbo na Aboisso. Odogwu n'isi onwe ya. Mana a na-amụ eze amụ na aha azọ eze azọ. Are you serious? Otu o si gbatakwuru ịma hụ ya na-ekwu maka ya. Ọ sị ekeme kọ High Chief Victor Chinedu ala ya. Oh ya nwa that man. Oh ya aha m nọ na na-akpọ ya. Otu a onye a o ji efe eme ọgụ. Are you serious? Ara na-azọ nwa na Aboisso. Ezigbo nwa efe n'Igbo. Ịhụ the man ọ mara ezigbo mma topu ịhụ nwunye ya like this ugo nwaanyị na onwe ya. Ọ na ịmachara onye nwa ọfụma efe ihe eche ma ọmụ na ya. Ọbụ ihe eji ekara ya afọ. Very fine man. Now gburugburu anụrụ m data na onye nwa dị in charge of ime ihe niile officiate. Chinekele elezi ihe a na-ekwu His Royal Majesty Ikechukwu Chukwuma eze Igbo gburugburu Chineke nwata ha na-achị ya dị na mma. Onye nwa nọ n'isi ụgbọnụ eze ọra zuru ume taa efonu nwoke nụ nwoke na mma onye ahụrụ nwaanyị gbakwa taa na-asa ejeresaịdị ya imere ya ọ ya akpọtụ on Sunday. Now maka president of Igbo Union in Côté aka m na-agbakọ ndị ji na-ekwu onye na-ekwu maka ya the president of Igbo Union ekwugodi saiz nwoke Ọhamadike nụ Nze Ejike Williams Ọhamadike ndị Igbo that man with intelligence ya nwa ogodi chairman of the very occasion na-ada ma aka this occasion a na-aga ihe a na ihe a nnukwu occasion ka a ga-aga ihe a what of ọnọnụgbọ Jizọs onye isi ndị echichi Chineke maka onye na-ekwu maka ya ọnọnụgbọ High Chief ka ọwụ eze nwaka Chineke ọnọnụgbọ Jizọs that man onye isi ndị echichi ịhụ the man like this efugodi nwoke na ịma na nwoke I swear to ị na-ele dị mana anyị na-afụ na oyi m maka Chineke nne na ha eyile many people ana m eyi ndị ọgaranya na onye anyị na-ekwu okwu ya na onye isi anyị biri agụụ ihe ọwụwa ga mmadụ ncha that means na ndị echichi niile nọ under his portfolio. Otu a ka ọ dị na na-ama aka onye nwa ka o ji yie elu m nụ ile ya anya ọfụma ị ga-afụ na m na ya onye a na-ekwu ihe ahụ nnukwu mmadụ ịhụgodo n'ụlọ ọrụ ya like this Chineke jos were ezigbo nwaanyị na-agba ndị a gburugburu hey now enwe onye ọzọ m chọrọ ịjụ Onowu Igbo anyị Onowu Igbo Onowu Igbo ọnwa a na-amakwa n'aka ịma ha onye Ichie Ugochukwu nwanne nke m si n'ọbụ ọda ka ọwụ a na-ama aka emesi obi Chineke that man ịhụ ya o topụrụ etopu he can speak French, he can speak English, he can speak Igbo enweghị language ọbụla ị chọrọ ka a na-enwe otu ochi akọdịneto onwe ya in royalty in pomp that man na-enye m joy onye Imo State ba my brother ka ọwụ a na m edegogodo aha ndị ji m oge abụgodo ihe gbasara ego a gee ntị ka ime ihe anyị megede mkpa na what of Ikenga Igbo onye nwasị mbewa na Aboisso Chinekele anụ nọ ya chairman ihe a megana President Enugu State Union High Chief Peter Ugwu Ikenga Igbo niile power of the kingdom power of the kingdom ya nwasị mbewa Aboisso n'udo dị what of this High Chief nke this nna ekwu nke awụ ọkpara High Chief ọkpara nta Chinekele ọwụ ma ha onye ọnwụ mba ama m ya ọfụma ọbịa m n'ahụ Omudo ị na-achọkwa jụọ na-ese ka agwaghị onye High Chief ọkpara nta Igbo zuru ezu Omudo ndị Igbo ni ịma ha onye all these personalities na ịma na abịa ha na kingdom enwe power of the onye ọbụla na ebe ahụ life and direct anachi ya achọ now apart from that anyị kpọrọ aha now ndị eze niile nọ na obodo a Côté na everybody is coming there ba ọchịagha ndị Igbo ka ikwucha ma ihe mere na hapụ ego ị na-agbakọ ka anyị ga ṅụọ biya ka a chọọ ọsọ ngwa ya agaga ṅụọ biya abatala Yosef ngwa ịpụ anyị gawa